Yeah, madman. Uh, okay, let's do this. Ooh. Where the be my wifey? For anybody, when they call, anything, now you, everything I do, now you, anytime I want enjoy, now you, hey, if I go Shokoto, now you, if I go Yokoto, now you, Eji Kolojin Kololo, now you. Obianuju, biko, now you, ewo, Obianuju, when they mighty. Asanwa, baby. Calling me now. Some of them call me Onu. Some of them they call me Onuku. Baby Manuchi ewu. Asanwa, baby. What are you saying now? You my baby girl. Love giddy kwewun. When I think about the things you do, something they're telling me. When I think about the things you do, something they're telling me to marry you. Now you, hey, if I, now you, Eddie Colodin Colorado. Now you. I'll be on you, Biko. Now you, Ewo. I'll be on you. Asanwa, baby. Maybe, I'll be on you. Yes, sir. You're 17, 18, 19. Ooh. I say you're 17, 18, 19. Nejo. Okay, nebu. Hey! I'm Mackenzie Udosson, aka Madam Teresa, all the way from Abagana. And I'm not Denibo, Nime Volt, 104.3 FM. You go. Yes, so you go. I am gonna Volt 104.3 FM. Kenkeneme. And I chetego from us anyway. I just bachalo bere gu no bachalo bere gu. Na chetakalo ndị mmadụ na-enwe ndị nwekwala Obianuju na ndụfa dịka egwu nke akpachapụrụ ikpeazụ Obianuju Duncan Mighty. Yay! Ọ gịnị dị ndị Obianuju na you ewo maka ndị a nọrọ anọ na Saturday ndị propose to on Sunday. Ịmago ndị eji efu ndị befa on Saturday, Sunday, anyị nọkwa. And ife njimaka wee bịa today dị very similar to gịnị to ife egwu mkpọrọ na ife mere over the weekend because nke a mekwala over the weekend. Mana o mere m bịa realize yes some things. Akwefu this life. Do not even run faster than your shadow. Anwani anwasị na ị na-agbakanarị chi gị n'ọsọ. Maka na nwa ọkụkọ nwa ada nwa ọkụkọ nwa ada o ruru nke iti mkpu nwa ọkụkọ nwa ada. I want laughing matter but everything nji abịa bụ good news. Ihe niile nji maka ya wee bịa today bụ gịnị good news. Mana tupu nga n'iru anọ m na live
na vote Odenigbo je na vote Odenigbo, of course ka I join ya live mo ba ntichi na zo na meba na shine poro onwe mo no na shine poro Jesus ori gbasta m na live mana hapụkwala na church onwe on Friday ishi June, on Saturday ishi choi nwuru m ọkụ. But abịa Saturday evening after meche show na anụ ụlọ ụdị relieved mbịa dị nnọọ ya ụdị relieved dan dịka ịmara onye find Jesus new ịmara ebe ọ ya wiru asị gị ya bụ na ị bịara ọfụ na church gị bịa nnọọ ka welcome wepụrụ ọtọ ka eme gị you are welcome in the name of the Lord welcome chazi asịkwa gị again gị mee gịnị ọ bụ na ị give your life to Christ gị pụta ịpụta na ejezie mee gịnị kwara unu jee somewhere ajegwu unu why the Lord okay ọ bụ na accept Jesus Christ your Lord and personal Savior asị gị tinye aka gị n'obi ịmago ekpere gị ekpere mee gị accept ịmago ịdị anew dị refreshed na ọ bụkwa na ị accept Jesus Christ as your Lord and personal Savior n'eziokwu eziokwu ụmụ ụdị a fresh ị na-adị ịghọtago so otu aka nsi wee dị nnọọ on Saturday evening wee pụta yesterday wee pụtakwa this morning fa wee ruo na mgbede na ọjọọ so nwa mpekere isi ọwụwa so ọ bụ na ị na-feel fly like me ọ bụ na ị na-feel fly like me ịghọtago mee gịnị mee ka mmalụkwa ahụ because taa bụ Monday so thank God it's Monday and ife njimaka ya wee bịa bụ Ndidi O Ka Mma now ka m kọlụ gị ahụ ka aka metụta m personally mana ọ bụrụ mụ aka ome mana witness ya because sometimes enwe testimonies sometimes ọ na-abụ ife ka Chukwu wezugala anyị because onye ka a na-asị na some disappointment is a blessing. So these two young people ama mfa ọfụma because ya na-ekwu na be thankful today and somehow I'm happy somehow what be memo reflect about in life imago reflect about a lot of things like mgbe kọrọ ga ka ị ga-aghọta ebe nsi abịa what if men na ifo m kita ọ dị m ka ọmụ baa akwa ọ bụ na ị ga-eje live na vote anya mmiri ya afanya m na shine because ihe a miracle but somehow amarọ but onye ka nji weta esi ka itinye ọnụ ya because ime na onwe ife ọ ga-abụ ruo like this ọ dị confusing ajụ ajụjụ ajụ ese anyị mara ka anyị ga-eshi wee set the record straight mụ na onwe m brain m na-achị ya ayasa na maka overthinking maka echena m ihe ya eruchee ya azụ nsị ka m buru ya bịa. Now these two people ama mfa mgbe fa nọ school mgbe fa na date ịmago date abụọkwa na ha wụ ndị a dị committed ị ga-afụ na love was overflowing. In fact ịfụnanya na ayafu in fact ana m afụfa like this ọ bụrụ na mmafa na abụ na m nwee pure love in my heart jealousy good one because you know na asị Chineke na nyenu m onye ga love no like this because I won't around there if you are happy for others Chukwu wetele gị gịnị happiness all the very simple. I na-aga outing ịmago holiday Christmas anatakwa nke nwoke abịa nke nwaanyị ejekwa ịghọtago visit ya na all that na-eme ife ọ na-adaba na-arụ ya na-adaba until I think about 6 years ago 6 or 5 years ago ọ gafere 6 anyway but ọ dịghọ less than 5 years ago nke nwaanyị hapụ nke nwoke nụọ di. Why? A lot of suitors abịa katago mana ọ sị na ọ nọbite onye a na ọ lọvụrụ ya na ịfụnanya nka a lot of people na advice ya na onye nke anụ na before kwadotekwa na onye etekwa aka na onye adịbeghịkwa ready na-eme mba hey until ofu odogwu from somewhere odogwu akata aka wee bịa wee sweep but everybody has a price tag. That's the truth. Ụfọdụ abụrụ ego ụfọdụ na-abịa na treasure ụfọdụ na-abịa na gịnị okwu ọnụ nwoke o nwere lot of like o nwere ihe ị ga-emelụ mmadụ onye ahụ awụsọ ọwara ọsị gị nna dị anyị ọkwa ebe a bụ last bus stop otu aka nke nwoke a nwa amadi a si wee bịa wee sị nke nwaanyị nne m
anọkwa m Nigeria mana ife ọbụla ịchọ m ga-enye gị and ị ga-eso m gaa obodo ebe ọ bụkwa ka ndobe gị na Nigeria ka ije mba na ị ga-eso m nna mụ afụkwata nwata nwoke nwa makwara mma makwa mma iru mma akpa wee sị ya nne m enyekwa m bad advice maka ị mara agwa m si na enwe bad advice and good advice enyekwa m bad advice si ya nne m hapụkwa onye a nke a sị gị na ụbọchị tekwala aka moreover ọ mara okwa mma ka onye o jiri ego ọ mara mma so ị ga-ahapụkwa ya ahụ sobekwa onye nka ịghọtago na ọ dịkwa serious and true ya bụ nwa amadi dị serious a na-ekwu like play in 5 months anụ na na-akọ akụkọ emebego m ashebi ajụbago m na ma ga-eyi ya nkara ka ma eyi lace sifa lace bụ ego na lace of free asụba si ya mba aka m adọrọkwa na anything na ashebi a na-ego ego ankara bi ka njebe na ankara bụ free ejime ego meme ejiri ego ihe ọma bụ ihe meelu gị kwadote na ị ga-emewe dị mee gịnị goolu ndị mmadụ ashebi dash ya mi I will not buy mmadụ ego wee yirikwa enye m ankara ịmagonu normally a na-ese n'okwu a na-akwadokwa wedding ọ dịka ya eso dịka ya edozi emechakwa edozie nnọọ kpajie ọfụma wee fixzie date ya bụ nwoke na ya na-emekọkwa ife mgbe fa nọ skuul because ịmaga ya mekọtara ihe a na agụcha nụ skuul na pụtazi anụ ịghọta ka a na-ekwuzi okwu youth service ya bụ nwa amadi malụ mma iru mma akpa wee bịa brothers and sisters in the Lord ọkwa ya ka wedding day nwata nwoke jerukwa bịa wedding mụ onwe bụ Aunty Chinazọ savri ya n'isi ife atọ ọ nọgidekwu ọ fọrọ ya manya larụ maka gịnị ọ chọrọ isend na former ịmago onye ọ chọrọ ịnụ off ịmago n'ime si na ya understand it ịghọtago onye ọbụla na-emekwa gịnị na-epetkwa ya bụ nwoke na-awọta ịmago after so many years of ịmago trying to know each other ka build all together ka eshi na school pụta ka eje youth service nke nwoke bụ ya ụzọ finish eje youth service anyị jechekwelu ma ife sign out ma ndị otu ihe na-akọ eji nwa ya na-akọrọ unu ya ka nghọta so that mgbe m ga-ajụ ajụjụ m ka nghọta ebe m si abịa for how close ndị a dị ha dị egwuregwu okay wedding day trad yiri ashebi wedding day yiri m ashebi that day esi m ịmago na esi m ọlụ wee bịa ọrụ a na-enye n'efe ashebi January anyway so ya ka mpụtakwa ịmago na si ịmago onye dị close bịakwa enyekwa m ndekwa in charge of ike nri na mmanya nke bekwa nri na mmanya nwa amadi nke kara enu anụ nyekwa ya nri na mmanya ọnọgide nnọọ nọrọ anọcha na họlụ soro anyị na anụ ụlọ si n'ụlọ naba befa nyanwa na onwe ya village ya dị nso to ịmago ide mmiri na oke etere aka nyanwa ka ọkwa ihe a bụzi 6 years after ka nne ọgwa gị ya onye ọbụla agabago nke nwaanyị chenji ya nọmba solu die na gịnị n'ebe ọ nọ n'ofesi ebe ọ nọ ya ka mpụta this morning just this afternoon na-afụzi na ya bụ nwoke proposes to nwaanyị ịmago nsorokwa dey congratulations my dear, God bless you all the time because some of this guy was good to the girl mana ịmago na ka njesi na Ndidi O Ka Mma n'ụdị ife a mana 6 years after nke nwaanyị amụbere nwa or let me say 5 years after nke nwaanyị amụbere nwa onwezi onye na ama mụnwa bụ dị ọkwa aka ya eje alụ efubu ụzọ ajụba akpa aza mụ onwa nne efu akpọ nke nwaanyị chọọ efu akpọ mụ ka ịma how close I dị mụ na onwe m anọrọzikwa in reach for 3 years or 4 years 4 years mana anyị manọ ịmago ndị nne na nna a na-ekwu nunu ị ga-ama na onye a mebe gịnị amụbe nwa mana nke nwoke na onwe 5 years after ọ na-propose to nwaanyị now ajụjụ m wee bụrụ gịnị
Ndidi O Ka Mma n'ihe nke nwaanyị akara iche nke nwoke 5 years after. Because the truth is that ihe nke nwaanyị ndị befa ọ gwara ndị befa ka anyị ma nwaanyị esola anyị nọrọ Nigeria. Anyị nwa na onwe anyị dịkwanụ close, ha dị anụzi nkụtụ. In fact, our time is nobody's fault. Onye nwana na-achụ akara aka ya, mụ na-achụ nke m. Nyanwa abanyego be nwoke, so ọgbọ ga-adịgodo tight now. Nyanwa na-hustle for 2 persons. Mụ aka na-hustle for 1 person, ishi chọọ ịnwụrụ m ọkụ. Ọfọzi onye na-hustle for ịmagonu mmadụ ebua. Mana nke nwaanyị amụbe because nwa bụ ezigbo ife, nwa bụ gịnị, a thing of joy. Ome ụwa niile adịghị ezi afọ ime ezo. Anyị ka ga-enu ya aka ga ịmagonu malụ wọsọp ife na-eme. Nne nke nwaanyị kara ịgwago nne m. Nna nke nwaanyị kara ịgwago nna m na nne m. Ịghọtago? Mana nothing. So ajụjụ na-ajụ kịta bụ, everybody na-agakwa into marriage for different reasons. So mana ama m na ịmụ nwa bụ gịnị ihe nwoke na nwaanyị chọọ ka o mee, because the offspring bụ a seed of their love. Ha produce gịnị ife love, ihe love ha mụtara bụ gịnị nwa. And they believe in everybody na-aba marriage na-aba ka enwe gịnị seed, at least ka afa gị hafe ifukwana asị nne ma asị nna, whichever one. Mbọ niile ị na-agba ama mbọnụ sọsọ maka ofu onye, ọ for gịnị ndị na-abịa after you, which are your children. Na ajụjụ na-ajụ bụ gịnị nke nwaanyị akala ichebe nke nwoke till now. Could there have been a different story ma ọ bụ na o chebelu nke nwaanyị chebelu nke nwoke till now? Or do you think na nke nwoke anụrụ nwaanyị n'oge bụ maka gịnị na onye nke a hapụrụ ya o? Because this love the dicey. Enwe a lot of people bụ na nwoke hapụfa ma nwaanyị hapụfa, ha na-anwụ iyi. In fact, before arapụ dị ha arapụ self, ha na-anwụrụ onwe fi iyi that no nwere nobody is like you, na ịhapụ m onwere ọzịkwa ndụ m agwụgo finish otilo. So amarọ m na ọnya bụ the situation of these two, because ife a na-akpa na bed, ife a na-akpa na n'enu akwa anaghị abụ ife a na-apụta agwa anyị. Ghọtago? Onye ka o ji agba Chinua Achebe sị na so long as the bed keeps shaking, na ezinụlọ m gịnị nọ n'ofu. Mgbe anyị adị serious na ha chee gbasa bụ onye eje dinara na palọ, onye nke ọzọ edinarụ na room, onye nke ọzọ enwe room nke iche, ịmago something like that. Mana ajụjụ m now bụ na with the situation of this thing, otu ihe shiwe pụta now, nke nwaanyị akara ichebe nke nwoke. Nke nwoke take this long 6 whole years after. Nke nwa agbọghọbịa na-agwa gị na-erugo 33 by now, or 32 or 31 depending. Ọkara ịpụta na ọkara ịka mma ọ bụ na nke nwoke nke nwaanyị chebelu nke nwoke kọ ifili na nke nwoke kịta anụ a n'ife mere o ji wee taa aka ịnụ di anụ ọ nọ kịta nụọ nwaanyị, or rather nụọ nwaanyị ọ nụrụ now, bụ maka na gịnị mee o chezobero nke nwaanyị. Ọ na ọ chọbụrụ take any other person seriously, because ọ ga na-aba na relationship, but not relationship lasts bụzi isiokwu. Ya bụ kpọọ m na 07060485853 ma kpọọ m na 09155708347. Anyị ga-egekwanụ from ndị okenye ka anyị malụ na ndidi nke nwoke nke nwaanyị akara ichebe nke nwoke till whenever he's ready. Nke nwoke ịnọte aka this long before or finally ọ sị n'ọkwa nwaanyị a ka ọ chee nụ. You feel na the separation nwere effect on him. Hello? Ka ime? No, Joseph.
mba nke na nke nwaanyị n'ụlọ onye obodo ebo na-emekọ ihe before bụ ihe nụziri nwaanyị kịta 5 years after. Onye nke nugolo, onye nke hapụrụ nke nwoke je nụọ di ọzọ amụbe nwa 5 years after. So iche na the nyanwa amụbe nwa till now with something to do with the feeling na nke nwaanyị kali ichebe nke nwoke a. Ana magana agwa onwe edike ịhụnanya. Ndị mara mgbe mmadụ metegere aka na dị so onye ahụ juru bi enyi na-etụkwasị n'ebe ịnọ ọkwe na ọta. Ndị ma fọsụ mmadụ dịka ka oge ọrụ ka oge zuturu oge chukwu amasị. What times is the best? Adịghị anya na-ere tata na-eji ọka bụkwa ofu mmiri ahụ. Adịghị ka eji ya si nwa mgbede amaka. Ịghọtago so nwa afọ ya na-agbaje agbaje. It might be the problem I should take it on what I start still. You know, and I think it's me keep on that man will keep it on. No one, I don't want to do it. They can't come. You know, and then if you had the end, I take it. And then you could go near the old Pigano and Macawa. You know, I got to call it Macawa. You see how? Oh, Macawa. I'm talking one to me. Oh, what's up? You know, what is kind of thing. And he believes general way. Or he be no okay. I'm not the thing I don't say, which is a child. You know, you can't like this, you know, the family, like I got this kind of thing. All I gonna shake. If I am maybe like this, a drop one. Or when I drop was one on a bit like this, and I think it's a so no, all that child I ate to be joy at the family. And why you making gushing and workers with this? Yes. So I like this, it's about ways ago. The mother about self, I saw teach my format. That year I believe you by the way for here. And the love I drop walk on my wall, and before you could do it, I could call that by. But I don't know why I can't raise you love you. Joseph Adimanusku ihe na-ekwu. Okay, gaa n'iru. Nwaanyị kara inwe ndidi chechugoro nwoke watago this kind of thing. By ifeze onye ọ dị aka ubute money sharp ọbanye. The man is ebe dị 40 shit ahụ. Watago, ọ ka dị chere okwu ya onwe ndidi. Because na ngozi anyị na-enye na gị sọ Chukwu na-enye ego, Chukwu na-enye nwa. So can you be killed? So in my contact, I can maybe 4 to 6. I can never 5 years without no issue. Well, for me, I can't disappoint. I wish him luck. I can't go no. I'm telling you, no. They won't go at you. Only any chicken in one. Okay, we keep this one. Thank you. Dalo so. Dalo. All right. Okay, Inugoni Joseph's now money is not everything. True. But money sometimes is everything. I don't know, but anyway, like I'm happy for the guy because honestly, when farm because some of sacrifices in Kemo can make. But like I said, then you have bad advice because I told him why no where he might go and call over somebody, no matter how long it will take. And another thing bụ gịnị ka ebido n'oge so mana ọ dịgo ka ọ ya dị mana ajụzi kịta bụ na maka young people a lot of people know that the situation inwe somebody for oge n'anya so much mana aka esichabeghị ike and onwe onye na-abịalụ gị di aka siri onye anyị ike because the truth is that nwoke ọbụla dịgo ready ịnụ nwaanyị aka na-esi ya ike onwe something to fall back on. Only when multi streams of income. Only in Canada, but just a youth couple or just finish your service.
before nke nwaanyị tụọ ya anya bụ bomb na ya nekwa. So a lot of things, and a lot of girls none at this situation, and a lot of guys none at this situation. Somebody in agreement now, somebody chọrọ ịnụ na agwa gị na o nwere onye ọzọ chọrọ ịnụ ya, mana gị na onwe gị enwebe plans. You can say and you go to get 3 years, then you go to get 4 years. My question is, no, this situation now, Ndidi O Ka Mma. Hello. Keki ime. Uhuru Chioma, ka afa gị na ebe isi akpọ m? Ekesin from Abakpa. Ekesin from Ugwaje, no. Daalụ so, gaa n'iru. So, ihe nchọrọ ikwu bụ na ịma na okwu pụta na na-eji ekwu ya. Ọtọ ndị na-agbaka speed a na-agba ajọ ọsọ. Ọ na-adịka anyị ọsịsọ. Mgbe debere n'ihe marriage, ịma na marriage abụrụ ije tata echi pụta. O nwere na-anọ na marriage 15 years, 10 years, 20 years, ma ọ mụrụ ọnwa, ọchụkwuchi gozie, ma ọ ga-agozi ogozie ya with a lot of children. Bụ gịnị Ndidi gbasara bito na afụrụ onwe ya n'anya right from origin. Ọ bụ isi ngụgụ ya ka akwụkwọ nsọ si wee kụziere anyị. So isi nọ ka isi nọ ka ị pụọ kere onye o si n'aka ọ nke nwoke maọbụ nke nwaanyị ka enwe ya mara ebe esi akwọ mmiri. Ewetago achọrọ m ịjụ ajụjụ a Chineke ewe n'iwe ọ nke nwoke ka o si n'aka maọbụ nke nwaanyị because e ga-ejego Like I said, I know that I'm from the girl for 4 years. Ogbasabe kwa ha ka nọkwa. Ogbasabe mana ihe na-akọwata ama m ni no mgbe m bido the story. Ihe na-akọwata bụ na nya bụ nwaanyị nọ 5 years nwere onye ọ hapụ na ya dị na mma, the guy dị very serious na ọ chọrọ ịnụ ya. 5 years after now, nke nwoke na ha emezike dị ihe proposes it to nwaanyị na ọ chọghị ịnụ nwaanyị. And nke nwaanyị hapụrụ ya hapụ for 5 years na amụbe nwa. So ụdị ihe anụ a ichelu na the girl kala ichelu nke nwoke mgbe ọ na o ji ekwadotekwa onwe ndidi with the man. Mba nke nwaanyị adịghị ekwu okwu ọpụpụ. Ọ dịghị ekwudi okwu ọpụpụ cha. O nwere nke eweta dị Ekesin just na-ege ntị ewetara ya na-ekwu maka ya. Just get ntị. All right. Okay, like into na-ekwu because don't mean no were a lot of other people now wetara dị ya na-ekwu maka yourself. Hello. Good evening. Keki ime. Ndị oyi ka afa gị na ebe isi akpọ m. No, gaa n'iru. Maka from akụkọ ịkọ ndị a bụ ezigbo ọyị. Anyị gide nke nwoke asị nke nwaanyị na ọ ga-anụ ya. Mana emesịa ọ dabarozi. Ebe ọ bụ na nke nwaanyị n'ụdị 6 years ago. O teke nke nwoke ịnụ nwaanyị 5 years later. Ya bụ 11 years ọkụ ya. Ihe niile bụ 5 years o. 5 years ago ka hapụrụ nke nwoke na 5 years after kwa nke nwoke kwadozi ịnụ nwaanyị. 5 a na-agwa gị na ihe a na-eme 5 years ago, na-agwazi gị ihe na-eme taa anya bụ 5 years after.
Ajụjụ m na-ajụ bụ otu o si dị otu ichelu na nke nwoke nke nwaanyị kali ichebe nke nwoke mgbe ọ na o ji wee kwadote ọ kali ichewu ya mgbe ọ na o ji wee kwadote weda na ọ mụrụ nwa ọ na ọ mụrụ nwa ifili na ọ kali ichelu mgbe ọ na o ji kwadote yes ọ bịa Ụlọ sọpọtụrụ ya ọ ga na-ewe n'iwe ọma mbịa the wedding. yes So for the fact na o jikwa obi ya niile bịakwa wedding rikwe nri sịkwa na ọ chọrọ ịfụ ya ka ọ sịkwa ya goodbye nke ikpeazụ o gosikwa na nyekwu ya envelope n'enu ya eziokwu sọrọ nke nwaanyị na di ọ na-alụ amagodi m na ọma nkwe bịa ọ ga na-ewuti ọma mbịa ọ ga na-ewuti ọma mbịa nsogbu adịrọ ka m kwụsịgodo ebe a daalụ sọ daalụ alright 07060485853 ma ịkpọọ na 09155708347 hello mgbede ọma ka eke ime kekwan ka afọ gị na ebe isi akpọ m ewo nwaanyị nwere afọ malụ mma tọrọ ụsọ daalụ okay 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 udo adịkwa ka o nwere onye anyị ga-akpọ ọrụ polisi anyị na-akpakwa udo ebe a anyị na-akpọ udo ọkwa ya nsogbu adịrọ oh wait what are you what are you for okay hello keke ime ka afọ gị na-ebe isi akpọ m na-aga n'iru nna n'ihi na-ekwu
Dalo so. Dalo. Okay, because we have conscience, the very important. As long as need the right conscience. Not so wider. Hello. Okay, Kime. Okay, Ganiru. Ha. Joseph Ade anu kwa yi na-ekwu. Ganiru. Nna anyị yi na-ekwu. Ikasi. Dalo so. Dalo. All right. 0706-048-5853. Hello. Kekwan. Uhuruchioma. Kenkeneme. Ganiru. Kafa gina ebisi akpom. Tantalizing no. Otekwa. Ganiru. ebe ụgbọ kwụsịrị gị ka ị ga-ejedebe ọnụnụ na-efegharị ma mma n'ukwu oshi ọ ga-aba na-abụọ mgbe obe ghọta ọnwụ ndị ị ga-afụta mmadụ na-abịa ị ga-afụta n'ụtụtụ ị na-afụta ha si enenyi a na-aba mba ha ji ha anya afụ onwe ha mana atịlas ha nwere ike mechie n'onwe ha bụrụ nnu na mmanụ nwekwe ndị ị ga-afụta asịse dize shuga ha na-abụ at the end onye ọbụla agba iche ọ na-eme because ụwa mmadụ nwere ike bịa gacha skuul ma mụọ ọrụ mụwa ofu one particular work ma gawa skuul gacha after half year skuul ọ bụzi ahụ ọgụ na skuul ka ọ ga-rụwa ọrụ aka
mmadụ bụkwa ndị ga-abịa rụchọ mụọ ọrụ aka mụchaa ya hafịa divert aga mezi ihe ọzọ. Ụwa na-chenji echenji, ọ bụghị ofu ebe ka ihe na-eme. Ebe a ga na-ekwu na the girl ga-echeri ya ọma ncheri ya bụ ọ bụ dịka for instance na the boy jiri ego ma ọ no spend go on the ha zụwa ya na school zụwa ya zụchacha all of a sudden ihe abịa mee the guy ọ bụ na ọ bịa slack ya back o jiri ozi ego iji wee start a family. Ọsịrị the girl ya nwere ya ndidi ya chere the girl abịa gba speed ụtacha na ya ma nche muzikọ oibak ga ma ebe ọ bụ na ha just open friendship ha na-abụ like onwe ha a na-ama na because nwaanyị adịghị eche nwoke ụta ahụ nwoke adịghị echekwa nwaanyị ụta ahụ. O nwere ike na along the akwụkwọ na the boy bụ enweta visa obodo oyibo gawa outside country ọkwa ịma n'oge gaa na the guy na onwe nwere ike ruo ebe ahụ fee aka chọta onye ọzọ ọ batazi chenje ma nke nwaanyị asị na ha na onye a na-echezi na amospawe ya so di ya ahụ ọ bụ ihe a na-echeche ụta ọ bụrụ ogodo ma ọ na-ochere nke nwaanyị a bụ ihe mere ya mee na ọmụba nwa ihe ga-eme ma ọ bụgodo na ha na-abụ n'ụwa ọ bụrụ na ịmụ nwa ga-esiburu ike na mbụ ụta ka ọ ga-esikwa ma ha na-abụ nọ mana the girl ofe ile na onye ọnụ bịa na-eme ya gakwuru the guy former girlfriend boyfriend ya ha na-abụ ga-ama ekwe ka ọma ka ya nwa ọ ga-amụta nwa n'aka ya ọ kama o ji nwa akọtarịa mana mbisef ọ kara ibugodo ime first mgbe ha ka na-eme friendship marụ ma ọ ya bụ ihe ji ya so ọ bụghị ụta ka esi eche echiche ya because ihe nke mere eme ọzọ ga-eme ọ bụ na nke eme ọzọ ga-eme because ụmụ ụdị ihe a na-eme ọ nwere ike mmadụ check at the end nke nwoke ahụ abịa changize start there as another thing because ka ị na-aga n'ubi ka chi na-aga efukwa onye ọzọ so ọ bụ ọdụ na mmadụ na gị na mmadụ fụrụ taa o nwere ebe ụdị ha ga-eme efu na okwe ike ime nwụrụ mana nwa amalụ ọ dependị ọ na-eri isi na mgbe ọ bụrụ akụ ụdị ha si emeche na ihe ya jiri ekpere sowe ya ihe ọbụla ibute isowe dị nte mara ihe gị na-edoghị ọ bụghị iwu nọọsụ ofu nwoke bịa ga-eme ka nwaanyị dị ime n'ụwa edoghịrị ya ofu onye ọ bụrụ na onye awọta ọfọ bụ na the guy question na o nwere ka o si wee nwa gbagbuo ya that means na the girl ama amụzụ na nwa na because no destiny husband ya anaghịgo na so ọ bụrụ taa ngwa na nsogbu ọdọ ka a na-enye onye anyị dị ntị ndị ọzọ. Daalụ so tantalizing. Daalụ. That's not even no destiny. Destiny husband. Anyway, so long as no dodi, so wadro. At the end of the day, if any neighbor, peace and your life. And we may understand last month. In fact, about the last month, and I say last week. This Friday, Saturday, my care, peace of mind. This again, I na bom and as often say hambao. We forget and catch. Achọrọ m ịpụ nhapụrụ m onwe m nnọọ ka m nọrọ onwe m maka Saturday morning isi na-ewu m ọkụ ka m na-eme ije afịa sef mana o nwere something with peace of mind onwe bụ na onwe ihe dịka accept situation ọbụla ị nọ na ya then you strategize what to plan to actually do better. Onwere ihe dịka ya sometimes you need the quiet, you need the quiet serenity as a human being. In all onwe gị plan onwe gị gbalụ some things also avoid there some things ka your inner self na-agwa gị okwu that little voice ka ọ direct ya gị your spirit you need ịkpakọnata ya ọnụ jikọnata onwe gị ọnụ ma agwacha Nigerian mothers si gị jikọnata onwe gị ọnụ jide onwe gị aka so ọ na-adị very important ịghọtago ọ dị very important ka ị nwekwa olu direction ọ bụrụ nwoke ọbụla bịa afọ gị hafụ onye gị na ya nọ esi ya gịnị ka ị sowe ya mba tinye ya n'ekpere
ọ bụrụkwanụ nwoke ọbụla sị gị ka gị na ya mekọọ ihe mba. Nene onwe gị first of all, set a standard. Kedu ụdị mmadụ ịchọ? So hapụkwa advice. Asịkwa ekwukwe m sị na nyekwala advice. Enye m bad advice. Ọ na-adị m ka ọ tata ka realize na nye bad advice, but ịma akpọchi ya bad advice anyway, because at the end of the day akwụkwọ m ya sị ya na ọgụnwa bụ ya make your choice. Ịma ebe udo dị, ịma ebe peace dị, ịma onye na-enye gị peace of mind. Even though na onye nke anọtekwara aka ka na onye nke propose to another girl today, na ya anọtekwa aka like that, mana at least onwe ihe o spirit gị ka nji asị nọkọta nnọọ nwee discerning spirit, ịnọkọta jụọ onwe gị ajụ, allow yourself to sober. Gị na mmadụ nọ, ị ga-ama na ọ daba from story, from akụkọ, from question and answer. Ị ga-ama na ife a ọ ga-work ka ọ na ọ ma work. Hello? Hello? Keke ime? Ka afa gị na ebe isi akpọ m? Anwụ nnọọ. Nke ịdị otu a ụda adịkwa. Isi n'ụla ọmụ kpọtee gị? Nnọọ. Gaa n'iru. Voice gị na-ebreak yo. Voice gị na-ebreak kwa. Okay, iwe shike ịkpọ. Anụkọ m ọnụ ndị ọzọ ihe chetara na isiokwu aka. Nkịtị na adị m anụ iyi na-ekwu, ọ dị ka ya kpọchie anyị azụ ma use another line. Gaa n'iru ka mma na ị ga na-anụ iyi na-ekwu na. jiri aka ọma na-eso gị, were obi ọma na-eso gị. Okay, it's either need change the location or need change the line iji akpọ m. Go because either of these two ofu na-enye gị nsogbu network. 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347. Hello? Ka ije? Ka afa gị na ebe isi akpọ m? Ezi Imo n'Ojoto. Ikegwu. Gaa n'iru. A na-enwe ndidi, mana onwe ndidi ya gị metụta ya. Ike na ndidi a adịrọ serious. You have to move on. Life goes on. Ọra ndidi a onye ndidi a bụ tata bụ birthday ofu onye otu anyị. Mmadụ dịka DJ Olimbo n'Ukere na mkpụrụ ogwu Nsụka. Tata bụ birthday ya, so na-celebrate ya. Taa bụ birthday DJ Olimbo. And all time have here. Hey. Amen. He said, yes, so. Dalo so. Dalo. Okay. Una anugo niya. Obi mmadụ ji eso gị. Ịma na ana like ikwesi. Ana like ihu eziokwu nke nwoke a jikwa obi ọma wee sonya bụ nke nwaanyị o. Anọkwa m for everything kolokolo. Nke m afọla afọ a na-akọọlụ m na ntị. Ịkọọlụ m ishialụ m ashị nke nwoke shashi ma nke nwaanyị shashi. Mụ na ha nọlụ ga-achọpụta na ashị ka eziokwu. Ịghọtago? So, ya bụ nke nwoke true so offense or commit bụ gịnị ana adịghị ready. Ọ bụrụ maka mentally, psychologically,
physically, emotionally, this guy did already. So see how they already with financially. Mana ndị ibe anyị si na it is what it is. Mana ajụjụ na-ajụzi kịta bụ because of this circumstance now, ifili na nke nwaanyị kara ichelu nke nwoke mgbe ọ na o ji wee kwadote. Ifilikwa na nke nwoke ite because 5 years is too long. Like iche ike mgbe onye gị na ya na-ekwu okwu marriage mgbe niile na-ekwu okwu marriage ọ hapụzia gị nụọ di. Then gị na onwe gị na ya na-ekwu marriage 5 years later. Hey, it is too long. It is too long for me. Amara maka onye ọzọ. So onye melu njue na-esi ọ pụtala nọ nke nwaanyị anụ a bụ ife melu nke nwoke ejiro wee nụ nwaanyị because maybe ọbịa nwebezie trust issues. What about all those things? Ịmaka ife na-esoche ife na-eso ife nwoke na nwaanyị. Trust issues. Anaghị afọ the right one and all that. Kedu ihe feel na onye nwere ike ime this guy affect this long? Ka nọ mgbe o ji wee bute ya bụ ike, ya bụ ego a na-eche, nọ mgbe o ji wee bịa, ichere nke nwaanyị kala iche mgbe ọ na o ji wee bịa dute. Hello? Keki, what's not 0706 048 5853. My bomb na 0915 570 8347. Hello? Onwe di ka nsi wee chọọ unu okwu, onwe ihe mere unu taa? What's not on the radio? Okay, biko ọ bụ na ị chọọ ịkpọ m, eche m na ya ma this rule, ọ dị ka ma ya na-ekwuzi every time. Biko una what's not on radio? Biko what's not on radio gị na ọ bụ na ị chọọ ka mụ na gị kpaa nkata ọfụma. What's not on radio gị ọ dị oke mkpa ka ịnụ ihe m na-ekwu, ka m nụ ihe ị na-ekwu, ka ndị na-egekwana anyị ntị na-anụ anyị na-abụ. Oh, hello? Adị m oyi, ka ime? Ka afọ gị na ebe isi akpọ m nke onye metelụ nnọọ ndị oyi ndị mma. Okay. No why, or no why because of very or something that nature. At the end, you still go out. But at the end, one thing or the other, at the end, over the time, over the casting and other, one or two. Marriage, everything on your marriage, you will marry. Again, the shop price. I got you get a beer parlor, they prove over this party. I think you go to Mago, the fact you can do for that. Marry is so that you can be the character of that person. Marry you won't have more beginning.
no aso so in say go ni dey go be dey go ojaro no papa go no but see how they take the end of it man so many people have died, so many things have come out. Lots of things are happening in marriage now. I'm not even sure who they take for this topic. Given that they man, we need to put somebody to have now. Nobody can say I will marry. I got a marriage that they say first of all. Now they make friends. You know what we say with the friends, what to say now that and my friends people they on about go friendship for not there, go say all that thing. I never need only have a go and the men guy, then cause our family to be the they go everything. The matter speaking is that. Then speaking is when we do or not table. The man was when they went to, I didn't know about 3 days. Who comfortable, what do you even say more was? I was here saying, also something happened and more happened. Later, I talk to you. What about the talk that you will get back again? No kind of ticket. I don't know how I don't know how we. I don't know how we are quite a year and a half. You might find the because marriage is not the very I'm saying it's something to go from one. Who they say is anything? Marriage, and the thing about it is careful getting in a much different what kind of exposure of everything and looking on your gara, who may go to take that. Now I'm women are doing that. When the one side of the second way they go, for one will be the table of my thought. Behind the book, on a top amount to another discussion and to love in the marriage. Thank you very much. Dalo so. Dalo. All right, 0706 048 5853. My bomb na 0915 570 8347. Hello. Okay, Kime. Tantalizing, Gani. Okay. Of course, on a new. All right, Ezimu inugonu now. Ejizi amauze unga akwụmụgwọ kwefe iwe community ahụ mepee n'isi m. Ya no dia. Hello. The man of someone in the movie okay to play. So I need to cool the guy who did not in 5 years before me and huh? I don't think I won't come with the last name. I'm not going to get the hell of so to put me again. Yeah, I'm my brother. That's why I am at the man. What do you going to pay for? Contact and live with her. You know what I mean? What do you make the pretty meal? The man said, look, that is like the baby. I don't know my brother, whatever this kind of thing. It was a girl now, the car. Okay, me when it take up the got prepared, they got prepared in the ingredients, you know. We got prepared to so you can have no very cake. Why is it very cake? Of course, like this and that. Like I say, I need a teaching down. What is the age that is I didn't even I'm very careful what I do. But why I forgot all the kind of play. Just like this, so you say, I didn't sorry, shot no, back in you could that's the matter. My first day of there, seeing the clear woman, I research my cabbage in hand. Nobody, you know, Kitano, a board at Kitano, in our party and Kitano, so we do that, you know, why not? That is Nako. Or Brian, or a gap, you can have a because I got the Kitano. There's some money like this, I call it as rubbish. Why I lay moment, am I hearing anything? But you may make him or not, that is naked. Starting only would be the minute. And that is to buy tango name and Runia honor. And you need to call the guy, get on the guy. I don't know if Runia only brew in an or taking it or that is your much. My mother, you did it for fucking one. I'm teaching us looking and cannot see it. All right, Dalo. So Joseph, Dalo.
daalụ ụbọchị na-emezikwe kwarapụ mbefe maria kịta mpịachie for the day. So kịta ka ị nwere ohere ịkpọkwa m kpọọ m na 0706 048 5853 ma kpọọ na 0915 570 8347. Ana m ekwu gbasara nwatakịrị nwanyị mma ọfụma mgbe ọ nọ skuul na nwatakịrị nwoke a na nnọọ ịmagofa na ayị nnọọ na-eme nnọọ ịmanụ na a ga-anụ a na-agacha ụlọ krismas a na-anata eje ebe nke nwoke eje ebe nke nwaanyị ịghọtago. Ana m afụchasị m ụmụ ife ndị a. In fact, love fana bụ dị genuine. Afụnube m selfless love, ndị a dị very serious ị ga-ama. Mana along the line nwoke ọzọ in fact ka a na-emekwa ihe ndị suitors na-abịakwa nke nwoke nke nwaanyị na-asị mba na ọ chọrọ. Along the line finally ofu nwoke wee bịa wee sweepzie ya off her feet. O wee kwete na ọ ga-anụ nke nwoke. Tupu o kwete ọ jụkwara m nsị nne m time nwaanyị na-aga nwoke ị na-eche mara mgbe ọ ga-eme ike ya in life. And I like him dream the guy. Ọ chọrọ ịta nwaanyị ọbụla ahụfụ, chọrọ ịkpọbata nwaanyị naanị ya enwebe issues. Ọ chọrọ ịdị frustrated na marriage. Ọ sị gịnị na ọ kwadotebe ịnụ nwaanyị. Ya bụ nwaanyị wee sizie gịnị na ọ chọghị ịnụ di. Otu a ka o si wee bazụkwa ahụ achinyekwa m ashịrị nye 5 years ago ka ihe a na-eme. 5 years ago ka nke nwaanyị a mee gịnị hapụ nke nwoke anụba di ọzọ. Taa kịta anụ a ka m bazi Facebook ọ bụ na nke nwoke n'ihe ọ hapụ wee nụba nwaanyị ọzọ anụbago nwaanyị ọzọ. Ajụjụ m wee bụrụ ọkala ịka mma ọ bụ na nke nwoke a ọrọda nke nwaanyị anụ a mee gịnị chebelu nke nwoke mgbe ọbụla o ji kwadote 5 years after, 6 years after, 7 years after, mgbe ọbụla o ji wee bụkwa. Mana luckily ọ kwadote 5 years after. Ichelo na nke nwoke anụ a n'ife mere o ji wee hapụ gị ịnụ nwaanyị all these years bụ maka gịnị ọ fụrụ onye dịka nke nwaanyị a. Ife dị n'obi mgbawa probably nwezie trust issues. O nwere onye ọ ya eme gịnị ọ ga-trust to call a wife. And nke nwaanyị a hapụrụ ya nụọ nke dị ọzọ amụbekwa nwa since a na-agwa gị God's time is the best. Anyị ma mgbe Chukwu na-enye nwa no problem. Mana anyị mana mostly the reason why eji mostly because some people na abụ first on their list or they abụ the second on their list. Mana anyị mana ọ nọ na list bụ ịmụ nwa. So nya bụ nwatakịrị nke nwaanyị amụbe nwa till now. Ajụjụ m wee bụrụ gịnị ọkwanụ ka ebido n'oge ọkali ichebe nke nwoke mgbe ọ ji wee kwadote nya bụ taa ka ọkali ime gịnị ọka mma otu o sue n'ọrụ onwe ya dị. Nke nwoke na onwe ya o take 5 years because mụ abụ Aunty Chinazọ 5 years eteka m onwe iche nwoke ya bụ all the years ha spend 4 years in school plus 5 years ọkwa ya bụ 9. Anyị tinyekwuo ọ bụ na nke nwoke nke nwaanyị jebe youth service ọ kara ịbụ 10 or something. So mgbakọ ọzụkọ ife niile ka anyị wee ya nnọọ 9 years. Ifeili na nke nwaanyị kala ime gịnị ichebe nke nwoke. Nke nwoke otu oshiwe gịnị nụọ nwaanyị 5 years after. Ọ pụtalụ no trust issue ka ọ pụtalụ no afọ ka emezi. Kpọọ m na 0706 048 5853 ma kpọọ na 0915 570 8347. Hello. Cake evening there. Cake ime. Afa gị na-ebisi akpọ m. Chibuzo from Transekulu, no. You thought I'm a formal. My answer is if I know about the that your friend, I am no down man. It is you the problem now. Because the girl, not the husband that they were ready for to have children. And them and that deal with you. Oh my God, this is their top priorities. And as somebody that's called Duku, as
And then the old guy, their wedding, yeah. And now, you pay a gift. It means now, although you get a major of the guy, and Hannah will understanding. Such a mima, why you doing like rat out your own friends about this? Especially given the fact now, who are support fire for not the guy, the American, be abroad. Can I forget na ebi say but me go ma forget. Ka forget. Chibuzo ka njụọ gị. Ọ bụ na gị ka enyi gị nwanyị. Ọ bụ na gị ka enyi gị nwanyị ma nwanne gị nwanyị kịta. Pụta sị gị na o nwere onye ji ego malụ ma ọ like kwa na o nwekwara ife niile o nwe. O nwere ife niile ọ chọ as nwoke na ọ na-abịarị ya ịnụ di. And ị makwa maka enyi ya nwoke nke anụ adịkwa mma o mana aka eshibeghị ike. Kedu ihe ị ga-agwa ya? Ya sị ya na ịmarọ ka ọnya mee ihe ọ na ọ chọrọ ime. Own opinion, but the main thing that you should follow your heart. You may ever a few months ago, about one woman, a man for be 23 years. The man no, but the man not as the one of them marry and you said that the woman a method and a show kick it down. So when you go the girl check you go the guy is not have a and service. And probably the guy is not from a rich home. She have loved him. In this their life, they have never tasted love. But this girl, Kitana, she have had a taste of love. Man, as I said the last time, forever, man, love is not enough. So when you on her life and love reminds me of God to anything. So I'm not saying that you advise her wrongly, but I'm saying. Why I'm bringing it out is for you young people, kind of single, so that you will. Makuno about young people. Everything I remember is for you to learn. It's not a bad thing. A lot of people, there are women who know them and I had decide, na Nigeria decide na ha. You understand? But due to the society I know here, the most important thing or one of the important things in here, marriage is right? Now, it's not a yardstick, but it's also if I nejelanya. Otu amube nwa ọ kara ịka mma ọ bụ na o chebelu. Ọ kwa ike ọnụ onye nke ọma mụọ but ihe na-ekwu bụ na ọ hapụ all through love ya. It's just something we can learn from. Oburo anything. Oburo, it's not like I'm ratting it out or she will still see the video and I'm live on YouTube. What there is always a miracle. Always somebody if I get aka. Go. Exactly. So we are bringing it out as an example. Life example, nebu no ODENIGBO abro makeup. If any nebu gini, we can always learn from. I am not supporting anything. I'm not supporting the truth. So I don't biased about it. If you listen to me, ajụjụ na ajụ bụ otu ọ dị otu nke nwaanyị akara ichebe nke nwoke anụrụ nwaanyị tata. Ọkara ichebia. I don't know her purpose for getting married. I think we are like different when there's nothing different. It's quite easy about the question. This question needs to sit down more. The girl that question about 6 years ago and gave her an answer. This is where it does not make any sense. Whatever answer we give to this question, the girl has gotten married. It's not about the girl. The thing is not long. Chibuzo, it is not about the girl. Again, the girl is not listening. It's not about the girl.
I am saying it is about other people into none of the situation. Either single. Every other person there are most people the single. They have to learn from it. You understand? There are one or two things you can pick. A big deal. Only one or two things you can pick from this thing. Advice need a mother in your with a hook, line, and sinker. True? So ka ihe niile na-eme ihe ị ga-eme bụ gịnị kedu ife ị ga-amụta from ihe I love the fact that n'ime fana abụ fa kwekọrịta nke nwaanyị nke nwoke bịa wedding ya ọmụ nyere ya nye envelope ọmụ natala envelope asị ya nakwa nakwa ọ nwere ọ bụrụ a big deal so the thing ị ga-amụta there is ọ bụgodị na ị chọọ ịhapụ mmadụ nwee consensus gị na onye ahụ kpaa ka hapụ inwe iwe n'obi is another thing you can learn. There are many things you can learn from this thing. Unlike Nita Tola one money, then you can work in Megogini. Now plan is the wedding. Exactly. So I'm saying sometimes this year has made her decision, and she might not be happy the way that. No, she has to be happy. She's shining. If yeah, and my fear once in a while, man, on a mad day, magaya day like that. Opposed to she's shining. You got all the happy in her marriage. Or what on you not saying or they're happy. Ọkazimi ibu ọka mụ na shine ị ga-ama na onye a na-eme gịnị na ọ is either na ọ na-eri ego or na die na-enye happiness is either of these two or the two of them serve na shine na-eme ọ na shine so it's not a big deal ịghọtago ọ just fanye enwe ịmụta no he has nothing ọ nwere mgbe nji wee si na onwe ihe nna ajụzi bụ na ebe ọ bụ na ọ hapụ nke nwoke anụ a gaje nụọ di ọzọ ọ kara ichi ya 5 years after. Remember, I told you there are a lot of things you can learn from this thing. Waiting. Iche odemma. Iche nwoke odemma. Otu oshweje no nwoke ọzọ onya ka mma otu ahụ. Ikpa akpa with nwoke gini ya na-emekọ ya ma nwaanyị gini ya na-emekọ ya ọ ka mma like that. Long term, another thing, ma call to give because time you've taken a lot of time. So a lot of other people here who they take your notes about that long relationship. People man open and they know you yeah hakagi so and not hakali so okay hear them. I want your points the fingers at that. These two persons now, open hand on this long, and we go one or two things that can discover and or here carry men and we come and end well. Imagine why ndị befa manana na nwoke na-emekọ efe 9 years nwa gị nwaanyị katọ na ofu onye ọnụbere ya nothing unu arụtaghị anya aka ebe ahụ so sometimes this long distance relationship like we say it adịghị adịcha mma ifu nwaanyị chọ just like DS wee mee yes die kari move on ọ bụkwa na nke nwaanyị si ya mba ọ ka gị nụ nwaanyị ọzọ nụrụ nwaanyị ụmụ nwaanyị gba akasa everywhere mana ama m that na somehow ụdị ihe anụ ekwensu na-abatakarị ọsịsọ so onye merụ anya ka nje feel kwa na nke nwaanyị because ịma na ụmụ nwaanyị agaghị agwacha gị ezo they only let you in on ife facho ka ịmalụ enwekwa ike nke nwaanyị na onwe ife o ju ese mekwuo gị na chọrọ nwoke ọzọ bụ na nna before m na onye eso okwu ọ ga-agwa ise ya ma na-afụzi onwe anyị eye to eye cause ọbụrụ sọ m ga-enye advice me adendo mpi adendo onwe sisters enwere other people get advice kama mụ na-ekwu my own side of my own story nekwa ihe m gwara ya ịlụzie marụzie onye ime gị hapụ mara onye ịchọ ọnya bụ the thing and otu nke nwoke nwee boldness bịa the wedding bịa tụọ ya ego nyekwa envelope n'iru dị that means na ọ gwakwa di anya nekwa n'ụdị ihe dị otu adịkwa so there are a lot of things happen maka I'm not conditioning ya nwa amụghọ nwa to because na hapụrụ no enwe ndị na-decide that na ha ma mmụ nwa anyị nwego m couples like that ha ma mmụ ihe ha nwere surrogate mother so enwe a lot of other things stop looking for fault achọzi n'ebe fault dị chọba the positive thing dị na the story
or choba something negative that you can correct. And a lot of us know at this mess right now. Oh, some of us not near. Oh, miracle. Oh, when they got half okay, nejiri ego, jepuro onye ji ego, oh, miracle. Ihe ọma na-emelu gị. Your progress adịrọ entitled to anybody. You got to go. So all the very important ka matter that anything in there, just have the positive, way broad mind. Echiche, one side, all the very important. Hello. Okay, nke onye metal gaa n'iru. Ịma o nwere okwu m kwuru abụ unu suppose be ask them in this ihe anyị na-ekwu now all the balance because them dey say all the balance now bụ ime ebile m nke nwaanyị na onye adịbeghị eji n'oge chee ime ebile m kwenu nke nwoke mana o nwere one thing m kwụkwara aka sị na no relationship and separation na-ebute affect on marriage. Ka nwoke onwe onye m na-arụ ọrụ amụ na-arụ ọrụ ewu nwa amụ na ya na-agba ọrụ ọrụ data nwa ahụ nọgide gịnwasị na-ede mana ụmụnye niile nwụchara isi ọganamụ nwa obiri na ya na onye ya na nke ọ tọrọ atọ ugoro pụfọ isi ya na ya biri oyibe akpochi abịa ọrụ so oru mgbe ọ na-ana na etite anyị na-emechi ọrụ na Disemba ọ bịa biko ụmụ mgbọrọda ndị ọsụ na-ama nne na-ekpe ukpegotiri ekpere na ụlọ ya na-ana ya ma ma ga-enweta ozi ya adịgo taa n'ụwa onye si ya onye anyị na ya na-arụ ọrụ si anya nwanne nwoke ga-abịa n'ụbịa ya ya na-etie for years nwanne nwoke ma natara ọ na-eyuzie wee babari ya mba bachaziri ya mba kpezieri ekpere ahụ ọ natazia na Disemba ọ natazia ka na Jenụwarị ọ bụrụ nwoke ya na ya na-abụọ enyi right from primary school to secondary school ha na-abụrụ nataziri n'ike bifo ọ edego ụtọ ọrụ n'ọncha na-azụ ahịa emitize from ten ha na-abụ chukwu ka anyị si wee onye achịgo onye arụ ebe onye ka achịgo onye ahụ emetụta ihe ameti bifo ọ propose na aga anụ ya nwati woman dị girl did nọọsụ ya na-arụgodu ọfis 90,000 ọ 90,000 wee chọọ ntụ na-ekwe ka onye ya na ya nọbụ na friend mgbe a nọ na nwatakịrị mee ka ọ 90,000 ya ga-anụ ya Instead of the dating husband, that you should go back and he married that person for memorial. We it is something that the girl we they and I see another bar. They will lead out of this thing for FT. Because I am to Karamani Hana. So, have you ever had in the road today? They are making it work. Ọtụtụ the boy na-egeshọn karatarụgọ ụgwọ n'ogbe ọzụgwa na ogbe ihe m na-achịkwa bụ na ekwudozi egburu onye ọ bụrụ matter of this long friendship or especially relationship ga-ediri to sexual affair na dị too bad always ihe ọ ga-eme bụ na ọ bụgodo ndị ga-echie ma ọ bụ na ime echie na ị ga-eje chụta onye ma na Chineke na-egosi ihe ọ bụrụ na gị onye omenala ga-eti ga-echeke ya that is the only thing na-eme na ị na-anụrụ onye na-anụ ihe bụ nkotu okwu ebe a ga-eto ya advice nyere ya dọrọ bad because ite onye na-adịbeghị ịmarụ street so the boy ịmarụ ka the boy ọ bụrụ na ọ bịara isi ihe ma wote nka does not mean necessary that no odie ọcha that is what people don't know ụmụaka kịta ga-ama ọ bụrụ na ọ bịa wote gị ise ya na akpọcha onye kwe gị ise omeche ka ọ bụrụ abụ na obi ya dị ọcha because most of people na-abụ ga ga-adị ọcha emechi etinye na ịnọ kịta ite na gị na onye ọbụla onye poison nwụọ so we get to address it. So interest in the student from Bible man has you see no wine na do kwete. Ko mari he ebo. The ban nam na do kwa. Mgbe mo na o meji no aduru mo. When they did it was tough. Everybody money ana about to man on wine. Everybody woman in the family within the family job. But because of now together then after the any again in future. Present and in future. Nobody could even commit. Yes, because time I had the rose, that also. Oh, he make you go your point. He just said very important. And of course, nke nwoke too biara enu ya bụ onye befa, so it was easier.
ife a na-ekwu nne na nna nke nwaanyị ma nne na nna nke nwoke fact na ha bụ friends kịnịkọ but mgbe nna nke nwaanyị meet enwere onye ma ha na ya amaburo amarọ nwa nke nwoke mago nwa friend mpịa. Anyway, ihe m chọrọ ịgụ akụ mụta ebe a bụ hapụ what is the truth is that keep on hide the things. You may expect to can be hide this story. No, I'm here. It's a story I witnessed, and I'm happy for the two of them. You got to go come and if a game beginning, unu gana from things. Open your mind. Now mutano things. All the very, very important. Yeni na ine weteba we femere eme. Oboro nke akọ na akọ mo nke elota n'ilu. Mo nke ni madu chepụta n'uche. No, all female for real. And even je we tell about muta one or two things from it. All the very important and make we every day about no muta one or two things we na. Eba kan ga su nu ka di n'echi. Ka oburu bosozo munu ga no na Volt 104.3 FM. Afam bantichinazo. Happy birthday to DJ Olimbo. Odiri easy. Ndewo.